Glad to have you on Inside the News Proper. The ancestral home of the Igbos, popularly called Obibia, recently went agog with activities as they celebrate 2024 Olili Obibia Festival. Chinelo Onwuzulike captured the mood of the celebration and brings us the details. God, the ancestral home of Ndi Igbo located in Enugwu, Aguleri, Anambra East Council area of Anambra State, hosted the cream of the Igbo race as the Eze Chukwuemeka Eri of Enugwu, Aguleri celebrated this year's Olili Obibia known as World Eri Day. The festival commemorated the arrival of the progenitor of Igbo race, Eri, the fifth son of God, the seventh son of Jacob, at Abanabo Ezunomabala River, Aguleri, before proceeding to Aguleri upland. To commemorate the day, Ezeri in the early morning of the first Ekide of the 8th month of the lunar calendar, in company of Ndi Igwe Ajana, cabinet members, Ndi Aguleri, and many others, went down to the Abanabo Ezu Nomabala to welcome and pray to Eri to keep blessing the Igbo race. Chukwuemeka used this season to call for the release of Mazi Nnamdi Kanu. Anambra State Commissioner for Power and Water Resources, Engineer Julius Chukwuemeka, was present at the event. Ibe bụ na ndị Igbo na-asụ n'onu kama na akwụ ụkwala ọbụkwala ofu. Ndị Igbo ọbụla ma ndị Anambra ma ndị Imo ma ndị Enugwu ma ebe ọbụla ị nọ na isi na mebụ onye Igbo. Ọ ebe a ka anyị si wee pụta. Ibe na-agwa ndị Igbo niile bụ ka anyị na-aga obodo ndị ọzọ, obodo ala bekee. Ka anyị yali chefu ebe anyị si wee pụta. An Hollywood actor and chairman Idu Eriroyu Cabinet, Chief Ugezu, said Obibia is the Obi of all Igbo race and asks every Onyibo to identify with their roots. People must be able to know where they are from. Because if you know where you are from, chances are that if you run into trouble, you will be able to find solution as somebody who is just hanging on the air. God's time is the best. That language, or even the bone as Obuno, even I used to go to Meroligia. Now you make it on many. When an Andibo, when a mother solalo, not solivet and answer, Nurse even in a way came like a mother, Nani. Other dignitaries who attended the event, including the acting vice chancellor Chukwuemeka Odumegu Ojukwu University, Professor Kate Omenwa, and a high-ranking member of Idu Eriroyu Cabinet, Chief Mrs. Uju Edochie, also spoke at the occasion. Government already na bụ na ebe a bụ ntọna na Igbo ebe sikwe malụ ndị Igbo ndị ọcha na-esi obodo oyibo ebe a
wee fụgasịa maka ha trace go route ha to ebe a ya na anyị ga-agbaba ya na ime ihe gbasara akwụkwọ anyị wee ghọta mkpa ọ dị na anyị ga-ama ntọala ndị be anyị. We are not doing anything without culture. You must know your culture, you must know your tradition, you must know your origin to help you know where you are coming from. As a matter of fact, we didn't fall from heaven. We are Ndi Igbo, and we are from the very roots of Ndi Igbo, which is Aguleri, which is where we are today, Obugad, the general Obu of Ndi Igbo. Aguleri, during the occasion, honored prominent Igbo sons and daughters who have distinguished themselves in their different fields of endeavor with chieftaincy titles. The event also attracted representatives of different African, American, and diaspora communities who trace their origin to Igbo land. Even when every year, we see and the Anagrio, Ivaja come on Adema. Igbo Kudia Nazo, Eva Cholona, Nibonga, Naija, and what a cheer. And make a noon. Western Masichuku, Yadubia Chavia. Nakin Moa, I to let you know about that. Evolo, Ezunona. No one in there, community and in there, Aguleri entirely. In fact, I need one in there all over the world, Ndi Bono. Ask him Chuko Ikabiam, Omalet to Chalon de Madozo. Nabi do metubandine locatrum, Akanobi. Yametuva cap, which has about those Beva, Kudobi Dolufa, Piafife Metata. Ọ bụrụ mmasị Chukwu na m ga-eso na ndị a ga-echi ụdị echiche so obi dị m mma ọfụma befa nesere anya si na afa ga-honor m today enye m this title afa jisi ike mara ekene ya si ajijisi ike jide ka oji maka na nke oji ka mma. Olili Obibia Eri also featured paying of homage to Ezeri by his cabinet. Events of this nature cannot be completed without cultural and masquerade performances. From Obugad, Enugwu, Aguleri, I am Chinelo Onwuzilike for Insider News.